Ndewono ndị Igbo ndị ọma, ekelekwa m unu. Oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị na nke taa bụ Wednesday abalị 26 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Na mmalite, gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ taa. Gọọmenti steeti Abia amachiela ụgbọ keke ụkwụ atọ nakwa ọgbatumtum ịgba n'okporo ụzọ site n'elekere 7 nke ụtụtụ ruo elekere 6 nke mgbede malite n'abalị mbụ nke ọnwa Julaị. Ndị ọrụ ụlọ ọgwụ nkụzi ihe mahadum steeti Abia emeela njegharị maka ụgwọ ọnwa nke Eprel ha nakwa Mee bụkwanụ nke eji ha yana ụgwọ ọnwa 21 aka ji ha. Kansụl ije ozi etiti akwụsịla ntụle ụgwọ ọnwa opekata mpe iji nye onye isi ala Tinubu ohere ịkpọtụrụ ndị gọvanọ maka ntụle nke ha. Ọnụ kpụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Gọọmenti steeti Abia amachiela ndị ụgbọ keke ụkwụ atọ nakwa ndị ogbo ha bụ ndị nke ọgbatumtum ịgba n'okporo ụzọ malite n'elekere 7 nke mgbede ruokwa elekere 6 nke ụtụtụ na steeti Abia. Mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'isi obodo steeti a bụ Ụmụahịa, onye kọmishọna ọchịchị kansụl nakwa echimechi ọdịnala bụ Prince Ụzọ Nwachukwu kwuru na nzọụkwụ a na-afụ ụfụ n'ahụ mana ọ dị mkpa na ebelatara oke ịma aka n'akpa nakwa agwa omekome ndị ọzọ n'akụkụ ụfọdụ na steeti a. Onye kọmishọna ahụ nakwa onye ogbo ya nke na-ahụ maka ozi nakwa omenala bụ Prince Oke Kano bụ ndị nke tinyechara ọnụ na ya bụ isiokwu ha na ndị isi gọọmenti ndị ọzọ nakwa ndị ndu nke otu ndị jikọrọ ụgbọ keke ụkwụ atọ nakwa ndị nke ọgbatumtum na steeti a nwechara nnọkọ ebe ọ nọrọ rịọ ọhaneze ka ha hazigharị onwe ha ugbu a n'ihe omume nke ha ji n'aka iji rubere ntụziaka ahụ isi. Mmachi ahụ ga-amalite ịdị ire n'abalị mbụ nke ọnwa ọzọ bụ Julaị na kansụl ndị gbapụtara ihe n'isi obodo steeti a bụ Ụmụahịa tinyekwara obodo mepere emepe bụ Aba. Onye isi ọrụ bekee n'oge gara aga na steeti Abia nakwa onye odeakwụkwọ ụlọ ọrụ ministri na-ahụ maka ogbe bụkwa onye nke pụrụ apụ ugbu a bụ Lady Joy Maduka, onye gọvanọ steeti Abia bụ dọkịta Alex Oti nyere ịla ezumike n'ike akpụpụla mmadụ abụọ na-eji akara Facebook eme ihe nwoke ukwu Mascot Nnamdi nakwa Betel agbara n'ụlọ ikpe nke ha ga-akwụ ya $100,000 maka ikwutọ ya n'ụzọ eziokwu na-adịghị na ya na ihe nke ha depụtara. O kwuru na mmadụ abụọ ndị a dere n'akara Facebook ha na ihe ejiri maka ya chụọ ya n'ọrụ bụ na o zuru $20 ma chegharịa $13 ihu nke o kwuru na enweghị eziokwu ọbụla nọ na ya bụ okwu. Akwụkwọ ikpe ahụ agbara n'ụlọ ikpe ukwu nke dị na steeti a bụ nke dị n'Ụmụahịa nke onye isi ọrụ ahụ n'oge gara aga kọwara na nkwutọ obi ọjọọ nke ndị a dere gbasara ya emeela ka akpụrụ ya n'ọnụ n'ụzọ na-adịghị mma bụkwanụ nke na-emenye ihere na-akpata mkparị nakwa ịkpọ asị. Ọ gara n'ihu chọọ ka akwụọ ya $100,000 site n'aka ndị edemede ndị a ka ụlọ ikpe nyekwa ha iwu ide ozi arịrịọ mgbaghara n'akwụkwọ akụkọ abụọ ama ama n'ala anyị. Akụkọ nke Enyimba chekọtara na-egosi na onye ọrụ bekee ọhụrụ bụ Odoziakụ Queen Obioma zipụrụ ozi n'abalị 14 nke ọnwa Juun afọ a nke nyere ntụziaka ka onye odeakwụkwọ a n'oge gara aga lawazie ezumike na-erughị eru ozugbo. Enweghị ihe ọbụla ekwuru kpatara nke a mana onye isi ọrụ bekee ọhụrụ a kwuru na nke a bụ iji rube isi na ntụziaka nke onye gọvanọ nke steeti a.
ụlọ nzukọ omeiwu steeti Abia enyochala ndị ahọpụtara maka otu kọmishọn ije ozi nke ụlọ nzukọ steeti a. Nke a sochiri akwụkwọ ozi nke zigara ụlọ nzukọ nke onye nkwuchite ọnụ ụlọ nzukọ ahụ mere ka amara ya n'oge ọnụnọ ha, onye aha ya bụ Honorable Emmanuel Emerowa, nke na-achọ ka ụlọ nzukọ ahụ nyochaa ha ma kwado ndị a. Otu kọmishọn ụlọ nzukọ steeti Abia gụnyere Honorable Uchechukwu Nnamdi Mmaduka, onye ga-arụ ọrụ dịka onye isi oche nke otu kọmitii ahụ, nakwa Honorable Destiny Akaraka, nakwa Odoziakụ Grace Ibe, nakwa ndị ọzọ. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Right Honorable Emmanuel Emerowa doro ndị a họpụta ọdụ n'ụzọ dabara adaba ka ha nwee ike rụọ ọrụ ha n'otu kwesịrị ekwesị, na-eleghị mmadụ anya n'ihu maọbụkwa n'imelara mmadụ, ebe o kwuru na ha bụ ndị isi mbụ na mbụ nke ahụtara na ya bụ otu nke hiwere ugbu a. Otu kansụl ije ozi etiti akwụsịla ntụle nke a na-atụle nakwa mkparịta ụka nke emere n'akwụkwọ ozi gbasara ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ iji nye onye isi ala Bola Tinubu ohere imekwu nkwukọrịta okwu ya na ndị aka ji oke. Onye minista na-ahụ maka ozi nakwa nnukwu nhazi ya bụ Idris Muhammad kwupụtara nke a mgbe ọ na-atụpenye ndị nta akụkọ nọ n'obi ọchịchị azụ na mkpebi ndị emere na nnọkọ otu kansụl nke ije ozi etiti. O kwuru na onye isi ala amụchala ihe ndekọ ahụ dịka akwụkwọ nke otu kọmitii ụzọ atọ nke ụgwọ opekata mpe chere ya n'ihu, ebe ọ ga-agakwu n'ihu ugbu a ịkpọtụrụ ndị ekwesịrị ịkpọtụrụ maka nke a tupu ezigara ya ụlọ nzukọ ukwu ala anyị maka nkwado. Onye isi ala Bola Tinubu akwadola nhiwe nke otu kọmitii nlekọta ihe omume gbata nke nnukwu ụlọ ọrụ na-ahụ maka nchịkwa ntiwapụ nje ọrịa NCDC na nzaghachi nyere ntiwapụ nje ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ kolera nke tiwapụrụ ugbu a n'ala Naịjirịa. Onye minista nhazi ahụike na ọdịmma ọhaneze Ali Pate kpughepụrụ nke a ka ọgbakọ otu kansụl ije ozi etiti bịachara na njedebe. O kwuru na otu kọmitii ahụ gụnyere mgbalị niile nke gọọmenti steeti na-eme bụkwanụ nke a ga-esite otu ahụ nyere ha aka iji belata ịga mkpochi n'ezi dịka akụkụ mgbalị ndị eji alụso ọrịa kolera ọgụ na ngalaba dị iche iche. Ngalaba ndị a ga-esonye na ya bụ otu kọmitii gụnyere otu nke sitere n'ụlọ ọrụ ministri ahụike, nhazi ego, mmiri, ogbe, ndị ntorobịa, njem ụgbọelu nakwa mmata kewapụta ma tinye ha n'otu a. Ọchịchị etiti amachiela iji akụrụngwa rọba ndị a eji eme ihe otu ugboro ime ihe n'ụlọ ọrụ ministri niile, ngalaba ọrụ ndị nke nwere n'ala anyị ka ọ dị ugbu a. Ụmụ ihe rọba ndị a eji eme ihe otu ugboro nke a na-atụfu mgbe emecharala nke ahụ dịka efere, ngaji, ihe ndị nke eji awụnye mmiri, karama nakwa ihe eji amị ihe. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ndị nọ n'obi ọchịchị ka nnọkọ otu kansụl ije ozi etiti gachara, onye minista na-ahụ maka ogbe n'Ogo steeti bụ Isiaq Adekunle Salako kọwara na mmachi nke mkpọ na efere rọba ndị a nakwa ihe ndị ọzọ nke ejiri rọba mmepụta kwekọrọ n'ụkpụrụ atụmatụ nhazi na nchịkwa nke mkpofu ihe ndị ejiri rọba rụọ nke gọọmenti etiti tinyere n'ọrụ ugbu a. Ọ gara n'ihu kwuo na mmachi ahụ bụ nkwadebe a na-eme iji lebara ihe ize ndụ nke ụmụ ihe ndị rọba a na-akpata anya gburugburu ala anyị bụ Naịjirịa. Onye minista na-ahụ maka ozi na nnukwu nhazi ya Muhammad Idris
na-arịọ ndị niile nwere ụlọ ọrụ mgbasa ozi nakwa ndị ọrụ nta akụkọ n'ala anyị ka ha ghara ịbụ ọnụ na-agbalị ihe omume obi ọjọọ nke ndị omekome, ndị ọlụọ gbalaga na ndị ọzọ nya akpa eli ozu na-eme n'ala Naịjirịa gabiga oke otu o kwesịrị, ndị na-agbalị ịkụsasị uto nke akụnụba nakwa mmepe na-adịgide adịgide nke ala anyị. Onye minista rịọrọ arịrịọ a mgbe ọ na-agbape ọgbakọ nkụzi ihe abalị abụọ nke lekwasịrị anya n'ihe ndị ndekọ ozi dị ire nakwa nkwụsị ụzọ ndị ọzọ a ga-eji ebuso iyi ndụ egwu agha nke nnukwu ụlọ ọrụ nke na-agbagha iyi ndụ egwu haziri n'isi obodo Abuja nke a kpọrọ CTU n'aha mkpirisi. O kwuru na iyi ndụ egwu abụghị naanị mmaja nkịtị a na-ahụ anya, kama ọ bụkwa ọgụ echiche megide ndị a echiche ha gbagọrọ agbagọ. Otu jikọrọ ndị ọrụ ngalaba nke otu kọmitii nnyefe ọchịchị ha nke otu jikọrọ ndị ọrụ NLC wụchara n'isi ụlọ ọrụ otu pati Labour na isi obodo Abuja na-achọ ka nnukwu onye isi oche nke otu pati ahụ bụ Julius Abure gbaa arụkwaghịm. Otu kọmitii ahụ nke kọmishọn ndọrọndọrọ otu NLC hiwere bụkwanụ nke eji na-achọ ka nhazigharịa otu pati Labour n'ime ọnwa abụọ ka ha kagbuchara nhọpụtagharị nke Julius Abure nakwa ndị otu nke ịrụ ọrụ n'ogo etiti nke otu pati ahụ. Onye na-arụ ọrụ ugbu a dịka onye isi oche nke otu kọmitii nnyefe ọchịchị ahụ bụ Ade Wahid Omar du ndị otu ahụ wụcha n'isi ụlọ ọrụ otu pati ahụ na ihe metụtara nke ekwuru na ha abụrụla ndị nke na-ekwupụta na onye isi oche ha bụkwa na Abure na ọnụnọ ya dịka onye isi oche akụrụla ọnụ. Ikuku ose nke ndị ọrụ nchekwa nọchiri n'ọnụ ụzọ ámá nke isi ụlọ ọrụ nke sekretariat ahụ gbakasịrị ha ahụ bụ nke gbochiri ha ịbanye n'ogige nke ya bụ isi ụlọ ọrụ. Ka ọ dị, onye ji aha otu pati Labour zọkwa onye isi ala na ntuliaka ezumezu n'oge gara aga n'ala anyị bụ Peter Obi na-arịọ ka enwe udo nakwa ideredu ka enwechara mwabata n'ike nke nnukwu otu kọmitii nnyefe ọchịchị ndị chọrọ iweghara otu jikọrọ ndị ọrụ NLC. Onye gọvanọ steeti Anambra n'oge gara aga onye bịara ọgbakọ nnukwu otu kọmitii ọrụ nke otu pati ahụ enweghị ihe o ji ọgbaghara nke dị n'otu pati ahụ kpọrọ, na-ekwu na ha niile na-arụ ọrụ maka ịdị n'otu nke otu pati ahụ. O kelekwara mgbalị nke mkpezi n'etiti ndị ndu otu pati ahụ n'oge gara aga ndị kpafuru akpafu nke onye ndu ha bụ Lamidi Apapa, na-ekwu na nzọụkwụ ahụ bụ maka ọdịmma nke otu pati ahụ nakwa ọganihu ya. Onye isi oche ụlọ nzukọ Senate Godswill Akpabio agọla na-enweghị mgbe ya jiri kwuo n'ụlọ nzukọ Senate na-agbalị ime atụmatụ nke ịzụtara onye isi ala Bola Tinubu na kwụsịtụ ya bụ Kashim Shettima ụgbọelu nke ọhụrụ. Akpabio, onye gwara ndị ntaakụkọ okwu na Maiduguri na njem nkasi obi ọ gara na be omeiwu Tahim Ngono n'ihi ọnwụ nna ya, kwuru na nke ahụ bụ ebubo nakwa okwu nduhie nke si n'aka ndị na-enweghị ihe ọma ọbụla nke ha na-ahụta n'ụlọ nzukọ Senate agba ya nke 10. Ọ gbakwunyere n'ụlọ nzukọ Senate legidere anya n'ime iwu ndị ga-enye aka kwado ụkpụrụ nwogharị olileanya nke onye isi ala Bola Tinubu nakwa inye aka hụ na ọ ga-abịa na mmezu. Osote onye kọntrola nke ụlọ ọrụ na-ahụ maka mbubata ngwaahịa bụ Andrew Essien anwụọna ka ọ tụbọrọ n'oge otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya n'ihe gbasara akwụkwọ nkọwa ego ọhaneze na-agba ya ajụjụ ọnụ. Maazị Essien, onye okwu gbasara ego ụlọ ọrụ mbubata
ego na-akpata dị n'aka nọ na-aza ajụjụ banyere ego ndị ụlọ ọrụ ya na-akpata mgbe ọ kwara ụkwara ma sị ka enye ya mmiri ọṅụṅụ. Ọ rịọrọ ka enye ya mmiri ebe o nwekwara ihe isi ike maka imepe ya bụ karama nke mmiri enyere ya. Tupu ndị ọrụ ibe ya enyere ya aka imepewa mmiri ahụ, ọ tụbọrọ ebe ebugara ya ụlọ ọgwụ ụlọ nzukọ ukwu nọ n'ogige ahụ ozugbo mana emechara kwupụta na nwa amadi ahụ aghọọla onye nwụrụ anwụ dịka enyochachara ahụ ya. Ndị ndu ndọrọndọrọ ọchịchị n'ọchịchị kansụl Obiakpọ nke steeti Rivers abagidela njegharị nke ha ji na-akwado onye minista isi obodo Abuja bụ Nyesom Wike. Njem ahụ nke onye ndu ha bụ Ogundu Chinda, onye ndu nke ndị kanta n'ọnụọgụgụ n'ụlọ nzukọ nnọchiteanya nakwa ọnụukwu bụrụ ụlọ nzukọ steeti ahụ n'oge gara aga bụ Martins Amaehule nakwa onye isi oche kansụl mbụ George Ariolu. Ndị njegharị ahụ kpọrọ oku ka onye inspektọ jeneral ndị uwe ojii nọgide hapụ ndị uwe ojii ndị ahụ nọchisiri isi ụlọ ọrụ ọchịchị kansụl niile na steeti ahụ ma ghara ịma jijiji maọbụ na mmaja ọbụla nke a na-amaja ha. N'ebe ọzọ ahụ n'ọtụtụ narị ndị ntorobịa n'okpuru otu akpọrọ otu kansụl ndị ntorobịa ala anyị NYCN n'aha mkpirisi, ndị pụtara na ụzọ udo na-eme njegharị megide ndị nlekọta otu kọmitii nhazi maka ọchịchị kansụl na steeti nke isi ụlọ ọrụ ndị uwe ojii ka ha rutere ebe ahụ ma na-eme njegharị iwe a na steeti Rivers. Ndị ntorobịa ndị ahụ ndị katọrọ iji ndị nlekọta arụ ọrụ n'ọchịchị kansụl niile na steeti ahụ kelere onye IGP ndị uwe ojii nakwa onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ maka ịnọgide na-anọpụ iche na ọgbaghara ndọrọndọrọ ọchịchị nke na-akwagharị steeti Rivers ka ọ dị ugbu a. Gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara na-akpọku ndị nkwado ya niile ka ha guzosi ike n'agbanyeghị mpụtara nke ndọrọndọrọ ọchịchị na steeti ahụ. Gọvanọ Fubara kwupụtara nke a mgbe ọ na-agwa ndị nnọchiteanya nke otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya n'okwu gbasara ọdụ ụgbọ mmiri nakwa ebe nkwakọba ihe ndị batara abata ndị bịara leta ya n'obi ọchịchị dị na Port Harcourt, isi obodo steeti Rivers. O nyere mmasị obi ike na ọnọdụ enwere ugbu a nke ọgbaghara dị na ya na steeti Rivers ahụ nke bụ nke anọ na ya ga-emechakwa gabiga n'oge na-adịghị anya. O gosipụtara obi ekele nyere otu kọmitii ahụ maka mgbalị ha niile n'ibugo ọdụ ụgbọ mmiri Port Harcourt nke one tinyekwara nke Bonny n'ogo dị elu. Gọọmenti steeti Rivers anwụchiela onye ahụ ji mgba ogbunigwe nke nwere ịtụ ya na nso ụlọ oriri na nkwari akpọrọ Hotel Presidential dị na Port Harcourt, isi obodo steeti Rivers. Ọnọdụ ahụ dapụtara n'ụtụtụ ụnyaahụ bụ Tuesday nke ọtụtụ ndị rụrụ aka na nwoke ahụ anamatabeghị onye ọ bụ akụkụ otu ndị na-eme mkpọsa ndọrọndọrọ ọchịchị. O nwetakwara ezigbote mmerụ ahụ ka ọ nwara ịtụ mgba ogbunigwe ahụ ebe ndị otu ya bupụrụ ya site n'ogige ahụ ọsịsọ. Mgbe ọ na-ekwu okwu na Port Harcourt, onye kọmishọna steeti ahụ na-ahụ maka ahụike Adaeze Ore tupu anwụchie nwa amadi ahụ kpọrọ oku ka anwụchie onye ọrịa ọbụla ahụtara bụ ọnya nke mgba ogbunigwe kpatara n'ụlọ ọgwụ ọbụla nke dị na steeti ahụ bụkwanụ nke nyere aka ugbu a wee mee ka anwụchie ya bụ nwa amadi. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba na-abịara gị ka ị na-ege ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike maka ana m abịa. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi,
ndị uwe ojii gbara ndị njegharị iwe ndị gbalịrị ịbanye n'ogige ụlọ nzukọ omeiwu nke mba Kenya egbe ma gbagbuo opekata mpe mmadụ 5 ebe akụkụ ụfọdụ nke ụlọ nzukọ omeiwu ahụ ka mụnyere ọkụ dịka ndị omeiwu nọ n'ime ogige ahụ nke ụlọ nzukọ ahụ na-akwado ụkpụrụ iwu eji ebugo ụgwọ ụtụ isi na mba ahụ. Ozi rutere ụlọ ọrụ anyị Enyimba TV aka gosiri na ọnọdụ ọgbaghara nakwa nke oke n'ọhịa ngwere n'ụzọ dapụtara na ya bụ mba Kenya. Ike ndị njegharị bịara karịa nke ndị uwe ojii nke mere na ha chụfusịrị ndị uwe ojii dịka ha gbalịrị wụba na mbara ezi nke ụlọ nzukọ omeiwu nke mba ahụ. Ndị uwe ojii malitere ịgba ndị mmadụ ikuku ese nakwa egbe mmiri nke na-enweghị isi na ihe metụtara ịchụsa igwe ndị mmadụ a. Ndị agha soja nke mba Kenya wụbatara iji nyere ndị ọrụ uwe ojii aka na-echekwa ọnọdụ ahụ nke gọọmenti mba ahụ kpọrọ ọnọdụ ọdụrụkọ nke nchekwa. Ka ọ dị, onye isi ala William Ruto aṅụọla iyi imesi ndị ọbụla na-eme ihe ike nakwa ndị na-anwa ịgba ọchịchị ya mgbe okpuru ike kamgbe ọ malitere ọchịchị ya. Njegharị tiwapụrụ na mba Kenya ka William Ruto malitere atụmatụ nke ibugo ụtụ isi nke ghọrọla ọnọdụ tigbuo zogbuo na mba ahụ ka ọ dị ugbu a. N'akụkọ akụnụba, ọchịchị etiti nọrọ ụnyaahụ mapụ ọkwa na-enweghị ihe ọbụla bụ eziokwu na mmanụ patrol ruru unyi na-abata n'ala Naịjirịa nke na-emegide okwu ọnụ nke otu onye isi n'ụlọ ọrụ ebe nshipụta mmanụ nke Dangote. Ọchịchị etiti kwupụtara nke a ka nnọkọ ha na ndị mgbere ahịa mmanụ patrol nakwa ndị na-eshipụta mmanụ n'ime ala anyị nakwa ihe ndị ọzọ nke ha nọrọ na mgbakọ ahụ kparịta ụka ya gụnyere ọnụ ahịa nke mmanụ patrol nakwa akụrụngwa ndị ọzọ n'otu esi esi mba ọzọ na-ebubata mmanụ bụkwanụ nke hiri odo n'isi obodo Abuja. Na nzukọ ahụ, ndị ahịa mmanụ patrol kwupụtara na n'agbanyeghị na ndị nsipụta mmanụ ala anyị na-esi ụfọdụ akụrụngwa nke ngwaahịa na nke ahụ apụtaghị na ha agaghị azụrụ ahịa n'aka ndị ọzọ nwekwara ụdị ahịa nke ha na-ere ma sikwa otu ahụ na-azụkwa ndị nke ime ụlọ. N'okwu ya site n'ọnụ ndị mgbere ahịa n'etiti mgbe ha na-enye nzaghachi nke gbasara ebubo nke ibubata mmanụ patrol ruru unyi n'ala anyị, otu jikọrọ ndị na-atụ mgbere ahịa n'etiti bụkwanụ ndị nke kọwara na gọọmenti obodo a na-ekwupụta na mgbe ikpeazụ ebubatara mmanụ patrol ogo sọlfọ dị na ya lara elu nke batara n'ala anyị bụ n'ọnwa Febụwarị, na-emesighị ike na kemgbe ahụ akụkọ banyere ibubata mmanụ patrol ruru unyi aghọọla akụkọ mgbe ochie n'ala anyị. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu nhazi egwuregwu bọọlụ ụkwụ n'ala anyị bụ NFF n'aha mkpirisi ekwuola na ọ bụghị eziokwu kepụkepụ ahụ a na-anọ na otu ahụ nakwa onye nkụzi kochi otu egwu bọọlụ mba Ivory Coast na-akparị ụka banyere oche onye nkụzi kochi nke otu egwuregwu bọọlụ ụkwụ ala anyị bụ Super Eagles nke nọzi chako ka ọ dị ugbu a. Hervé Renard bụ onye nkụzi kochi mba ọzọ mbụ nke nwetara mba abụọ mmeri n'iko African Cup of Nations nke mbụ ya na mba Zambia n'afọ 2012, nke abụọ mba Ivory Coast n'afọ 2015. Ọ bụ onye nkụzi kochi nke otu egwu bọọlụ ụmụ nwanyị mba France ka ọ dị ugbu a, mana ọ na-ekwu na ya ga-esi n'oche aha rito na ngwụcha nke egwuregwu isọmpi Paris Olympics. Nke a pụtara na Renard ga-anọ ya maka oche onye nkụzi kochi otu egwu bọọlụ Super Eagles nke ala anyị ma ọ bụrụ na otu NFF ekpebie ịkpọ ya maka ọrụ ahụ. Ndị ọma, n'akụkọ egwuregwu a ka m na-achịsọwa n'akụkọ ụwa nke si na Enyimba TV dị n'ala Aba steeti Abịa bịara gị, mana tupu anyị apịachie geghachi ntị n'isi akụkọ ndị ahụ gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa.
gọọmenti steeti Abịa amachiela ụgbọ keke ụkwụ atọ nakwa ndị nke ọgbatumtum ịgbagharị n'okporo ụzọ site n'elekere 7 nke mgbede rute elekere 6 nke ụtụtụ malite n'abalị mbụ nke ọnwa Julaị na steeti Abịa. Ndị ọrụ ụlọ ọgwụ nkụzi ihe mahadum steeti Abịa emeela njegharị maka ụgwọ ọnwa Eprel nakwa nke Mee ha eji ha tinyekwara ụgwọ ọnwa 21 aka jikwa ha ruo ugbu a. Kansụl ije ozi etiti akwụsịtụla ntụli ụgwọ ọnwa opekata mpe iji nye onye isi ala Tinubu ohere ịkpọtụrụ ndị gọvanọ maka ntụle nke ha. Ekele m gị n'ụzọ pụrụ iche onye maka ị na ebe ahụ kirie ma gee ntị n'akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Aka bụ m Ezinne Mmadụ. Kachi bụ ọnụ.